enyego m this correction before mana ka nyekwa ya ọzọ maka na ikwu amaghọ ibe ya ezie and ọ bụla ọsụsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi ọnụ a na-agbazikwazi onye dị ndụ ọnụ maka na ada amacha ife ụwa amacha nke nwa ji aka gị wee jee n'afịa wee golo ọjị maọbụ golo nzu maọbụ golo edo maọbụ golo nkwụ ike maọbụ golo ọkụkọ maọbụ golo ewu maọbụ golo ebo maọbụ golo efi i wee were ihe ndị a wee bịa n'iru mmụọ wee na-asị mmụọ n'iji obere ife a wee bịa ka ị bịa hụnyere ya aja n'iji obere ife a wee bịa ihe anụwa bụ the correction m chọrọ inye enyebugo m ya before wee na-enyekwa ya ọzọ o nwere ihe ọbụla mmadụ ji wee bịa n'iru mmụọ bụ obere ife that mentality you should do away with it. O nwere ihe mmadụ ji bịa n'iru mmụọ ọsọ onye ahụ n'ofu mgbe ọjị ka iji wee bịa n'iru mmụọ ọ bụla obere ife akpọna ya obere ife eji n'ọnụ gị iji eri ede wee kpọọ ihe iji bịa n'iru mmụọ obere ife maka na ihe ị kpọrọ ife ka ọ ga-abụrụ gị. Ị na-anụ ihe m na-ekwu ka m gwa gị ịkpụrụgodo efi wee bịa n'iru mmụọ wee sị mmụọ na ife iji wee bịa n'ọwa obere ife you have automatically reduced that efi to nothing. Ijiri ọjị wee bịa n'iru mmụọ wee kpọọ onye bụ ọjị ahụ obere ife you have automatically reduced that ọjị to nothing. Ị na-aghọta? Enwego ọtụtụ oge nkọwara ife a kọwaa enwego m ọtụtụ ife wee maa atụ ya mana people don't listen and all ya adụ mkpa ị na-enweta ozi Ezinwa Anaedo na-atụsa ya because one of the reason a lot of people still make certain error mistake bụ the information not there but they have not received it. A lot of information on a page Ezinwa Anaedo, but a lot of people have not received it, and because they have not received it, they are still in the dark, in the ignorance. So, the more you can help, I will more that now in the restoration of ordinary men and Igbo, all hands should be on deck. All hands should be on deck. And nke na-atụnye ya bụrụ inye aka were agbasa dị ozi so that people will be getting the message. At least onye na-ekuzi n'kuzi ngwa n'onwe gị nye aka wee spread ya. Ọ bụrụ ihe dị anya ka Ezinwa na-epost ndị blogger they will be carrying my post my message were ya na-akpala ego but nkuzi ma fafụtabela something a eji wee mee ihe. But then there's a lot of information hidden in my page that people need to get to help themselves, to improve themselves. Na mmadụ ya na-anọ na-eme mistake. O nwere ihe dị na Bible I say that na knowledge come by hearing. People gain knowledge by hearing the right information. But when they don't have access to the right information, they remain in the dark. So somebody eji ife wee bịa n'iru mmụọ na-agba mmụọ n'ihe o ji wee bịa wee obere ife mmụọ eji m obere ife a wee bịa. How can you be speaking such a language? Ịmakwa ihe? How can you be speaking such a language? Don't demote yourself by yourself. Na mmadụ nwere ike iji mmadụ nwere ike iji uriom bịa n'iru mmụọ were ya nata mmụọ ife ya aka ka as if na o nyere mmụọ efi. Don't you know? It is all dependent on presentation. Let me tell you, more they are intelligent beings. They are like machines. You are the one that creates out of them more what you want. Whatever you impute, you create out. They help you to multiply it and give back to you. You create by your spoken words, by your thoughts.
ekenekwa m na I have to stop here. Ezinwa Anaedo ka ị na-afụ. Na-apịnye aka na share button na-atụsa ozi m. Be sharing my message. To help liberate people from ignorance. Ignorance is the worst disease. Cheta na ebe nkwọ anyị na-eme nkwọsara aka n'obi maka ndị nwere mmasị isonye. Every month kwazi anyị na-eme monthly ritual maka ndị nwere mmasị isonye. Nke ọ bụla ị chọrọ chat ya m na WhatsApp. Ịchọkwana ka agbara wa afalu ọrụ gị ọrụ ime ka mmadụ. Chat me on WhatsApp. Ịchọkwana iso na members of Obi Ezumezu Ezinwa Anaedo ime ka mmadụ. But I got for special people. But everybody can be special. My baby as the Akajiọfọ give for you special. My WhatsApp number is 08032477868. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of ordinary and Igbo Kemesian.